Share this video. Ọ na sound dị okay. Somebody gwa m yes. Sound dị okay. Ọ na my sound dị okay. Somebody gwa m yes. Salvation Njọkụ ma ebidozikwa program ebido wee request join m. Biko na ọ na sound dị okay. Somebody should tell me yes. Okay, let me check. Share this video. Wee request join m. Biko na ọ na sound dị okay. Okay. Then we have sound anyị dị okay then. Share this video. Click on like and love. Ịghọtago? And I will go straight to the point. Amicable Esther, I greet you. I greet you people, my family. Yeah? Achọrọ m ka m gwa gị why ha ji wee na-celebrate so much the message of Father Mbaka. But before then, let me take you back a little bit back to what happened on Facebook a long time ago. Not too long ago, because all the last year ka this thing mere. Ịghọtago? Now, if I mere wụ na at the height of criticism against Evangelist Ebuka Obi, where almost everybody was leveling all manner of allegation against Evangelist Ebuka Obi. At that time, mgbe Ijele na ndị otu, a lot of them, Pararamok News, name them, there were a lot of them alleging a lot of things against Evangelist Ebuka Obi. Daddy Ebuka Obi came one day on his live Zion program wee sị na all the bloggers ji afa ya were akpala ego in a negative way, that na go kpawa ego ahụ na Facebook kwụwa ha ụgwọ ahụ, kwụchasịcha ha ụgwọ ahụ n'ihi eji wee treat kidney failure, something like that. Did you or do you remember the reaction enweta from some of these ndị anọ kịta na-celebrate message Fada Mbaka? A lot of them, they were all over Facebook, ha na-eti, ee, kele onye ọwụ ọwụ Chukwu nke a nke a, judgment is should be left for God. Ọ na-etekizi laws into his hand, na-echekwa na ọ pastọ ka ọwụ, ọ na suppose ikpere ndị ahụ ekpere, ọ na-anụziri onwe ya ọgụ. This one, o chekwa na ọ ya ahapụ ọgụ a ka Chukwu nụọrọ ya ọgụ a. They were saying all manner of things. Ịghọtago? Then when Evangelist Ebuka Obi spoke about his critics, wee gwuo ife nwere ike ibifọlụ ha, they were all over social media everywhere. Ha nọ na meeting ụmụnna ha na-ediscuss ife Evangelist Ebuka Obi kwuru. Ahead ahead, one more message here, I will block you here. Ịghọtago? Monthly payment you can never make your entire life. Onye ruo ya jee chọrọ ọgbọ. Ịghọtago? I don't need any distraction. If you drop any comment here again, I block you. Iwo fake account bịa gaa nwere ike iwu fake account. Ịghọtago? Now, Fada Mbaka wee kwuo message about Ogechi. Ha ncha niile na-eshiazie, ee, na nke a nke a, she should go and apologize. Ebele some of you na-emerụ m o. Honestly, when I look at some of you, I pity you. You don't even know why I pity you. When I look at some of you, I pity you. You don't even know why I am pitying you. Let me tell you, these are people na-abịa na Facebook. Look at somebody dịka Chisom Ama sokwu agwa Ogechi ya jee apologize ya to Fada Mbaka for what she said about Fada Mbaka. How many apologies ka Chisom Ama ya enye to Evangelist Ebuka Obi for always coming online, for always coming online to insult him every single day? Even today, She dropped a video about Evangelist Ebuka Obi ebe ọ na-akpọ ya Ebuka. Kedu ife ọ kpọdoro ya? Ebuka gụnụ? Ịghọtago? That is what you see when people fail to live by their own standard. That is why what you see when people fail to live by their own standard. Can you tell me a prophet na ala Igbo or a man of God na ala Igbo e humiliate golo etu people si wee humiliate Evangelist Ebuka Obi? Ịghọtago? Solomon, ka o si Chineke kpọọ gị ọkụ ebe ahụ. Chineke kpọkwa gị ọkụ ebe ahụ. Atụrụ zuzu, si ebe a pụọ ịsọ anụ ọfịa. Zuzu ka m block ọgwụ ozugbo ka izuzu si ebe a pụọ, si ebe a pụọ ịsọ. Kpọkwu, si ebe a pụọ ịsọ. Ewu ngwa, kpọkwu, si ebe a pụọ ịsọ. Atụrụ. Anyị ada akpa afa afa Fada Mbaka, anyị ada akpa afa Fada Mbaka anyhow, mana ịlacha ụla, teta ụla, ịkpa ụna afụ bụ ụdị ife ụna afụ bụ ife. Agwago m ụnụ ọkwa ịma how to achieve peace among the Igbo community na Facebook. The very easy, apart from those people who don't want peace. Ọkwa ịma peace, this peace, o nwere onye amaghị ife anyị eme ude wee dụ, mana ọ maka na ịchọ họ ịfụrụ ya. The moment ị kpụtara afa Mbaka, nọtụ ahụ dị n'isi agbaka. The moment ị kpụtara afa Fada Mbaka, nọtụ ahụ dị ha n'isi agbalie. But they go on every day. Look at Nwikuku, who ran programs repeatedly mentioning the name of Ebuka Obi anyhow, as if na Ebuka Obi umetie. But the moment ị kpụta ha n'ala afa Fada Mbaka, ha agba U-turn. M wee jụọ ha ajụjụ sị, adụdụ ka onye Katọlik, adụgụ ka onye Katọlik, ịghọtago? Okay, Florence, before they arrest me, nwunye Ifeanyị Ụba ka ụnụ ka sọrọ nwunye Ifeanyị Ụba dị nke ojere Zion nya ka Chisom ama na ndị otu ha na-emerụ video. Kedu ife unu na-emerụ video? Ụnụ na-agbagharị, ụnụ na-agbagheri, ịghọtago? So let us proceed now. Ahameje Catholic, we all are not Catholics, we all are not Anglicans, and we all are not Pentecostals or na-aga to some of these non-denominational churches. But only one thing hold anyị niile together. Ife hold anyị niile together is that we are Christians, and in different Christian families ebe anyị nọ, anyị nwere different leaders. To ndị Catholic, nke ha wụ ndị fada. To ndị Anglicans, nke anyị wụ ndị ụkọchukwu anyị. To ndị Pentecostals, they may have their Daddy G.O. Enwere prophet, enwere ndị evangelist. Etu a ka o si wee dụ. Now, we respect these people according to what they mean to us. Ndị onye isi ndị ụka ndị Anglican na the whole world wụ Archbishop of Canterbury. Onye isi ụka ndị Catholic wụrụ Pope. Now, did you see how all of us, ma ndị Anglican, did you see how we all mourn the pride of Pope? Did you see how all of us mourn when Pope died? Ịghọtago? Pope abụrụ onye isi ụka m na-eje, but because na ọwụ onye isi a Christian organization, we all mourned him. That is the spirit. But what happened when you respect your leader in your own denomination so much, but you come to my own only to come and insult my own, only to come and castigate my own, and you are telling me to leave your own? Although possible, if you know the level of respect. Okay, look at Fada Mbaka. Ekwuo na nke kịta, unu niile che na anyị niile ewu ndị Catholic, unu che na anyị niile na-eje adoration. Ọhụ na anyị niile na-eje adoration. O nwere people who has never sat down one day to listen to preaching of Fada Mbaka. Call one of them me. Not because I don't look like him. I love Fada Mbaka. I love him. As far as for so far as no a Catholic priest, provided no a man of God, I love him. But anọbụrụ m one day dọna na ti preaching ye gee or ti program ye gee, unless nọ nke echi anọ na Facebook afụ nya, enwe m interest na eje nge ye. Not because na o nwere power, not because na ọ dụrọ called or called. He is gifted, but you can see He is not one of those people. Unlike me, enwere m ike ịnọkọta etu a ti preaching Evangelist Ebuka Obi gebe. Enwere m ike ịnọkọta ti nke Oyedepo gebe. Enwere m ike ịnọkọta ti nke Pastor Jerry Eze gebe. That does not mean na nke ndị ọzọ niile na ha awụ fake. They are not fake, but ọ ndị awụ ndị maybe through one way. Onye nke mejuru bụ preaching nye egwu egwu mbụ, Apostle Salesman also, ejiro m onye nke ahụ egwu egwu. Onye nke ahụ nya preaching nye nyekalụ m aka at a certain time in this life. Then once in a while nnọkwa ana m ejekwa na page Daddy Ephraim. O nwere reason kpatara m ji eje na page Daddy Ephraim. Ịghọtago? Ịghọtago? O nwere page. Hope you dey have time for other things, 'cause 24/7 you are here with this and that. Osai Chukwu ji ekwu ofu ofu answer ka m ma-enye gị. Let us meet on the ground. The reality will teach you better. Ọkwụnụ na-akụzi reality. Let us meet on the ground ka m malụ busy ahụ ị na-adụ 24/7, what you are able to achieve with it. Ịghọtago? Ka anyị mara ife iji ewe achieve, ka anyị mara ife nji nke m achieve. Only result will show. Ịghọtago? Until then, watch the program m na-eme. Ịghọtago? As I was saying, I watch them. That does not mean that no others do fake. Others are fake. They are also real, but these are those that maybe my spirit connected with. That is how it is. Have you seen now your own? You are an adorer. Ijiro Fada Mbaka egwu egwu. Program Fada Mbaka, ide emisi emisi. Fada Mbaka means everything to you as far as your Christian faith. We are not against it. It is fantastic. Ofu ala ji ka a na-achịla efi, ofu ose eluigwe ka a na-agba. Heaven is still the goal. Salvation is the reason. Ịghọtago? Now, ebe ị na-enwezi problem nwụ na etu ahụ isi wee fụ direction, like ọnwụ na igelu ntị na interview ahụ mmelu ak Engineer Onyedika Nọsike, onye nke ha single handedly rụọ chọọchị, ị ya anụ ife o kwuru. Ọ sị n'ọwụ a ọ sị n'ọwụ a born Catholic, but he can never forget. Kele afa chọọchị ahụ. Hey, somebody cheta nụrụ m o. Kele afa chọọchị ahụ. He can never forget. Hey, kele afa chọọchị a. Chọọchị Pastor Ogbueri ka ọgụnụ. Kele afa chọọchị Pastor Ogbueri a. Somebody chetara m afa chọọchị Pastor Ogbueri a. Hey, somebody chetara m afa chọọchị Pastor Ogbueri a. That he can never forget that church. Ịghọtago? Reason onye ji wee forget that church wu because nọ na that church ka ọ nwetara salvation. Ọ na that church ka o nwetara salvation. Every background and understanding o nwelu about God today started in that particular church. Ịghọtago? Therefore, na ọ na-akwụta iti ya ebe a, ọ na-akwụta iti ya ebe a, ọ na-akwụta iti ya ebe a, ọ na-akwụta iti ya ebe a. O nwere ife ịghọtara? There must be a reason why you don't play or you don't joke with that man of God. Ịghọtago? There is a reason why you don't joke with that man. Dominion City, thank you. There is a reason why you don't play or joke with that man of God. O nwenahụrụ encounter. O nwenahụrụ one encounter. Evangelist Ebuka Obi inclusive. Father Mbaka inclusive. Apostle Suleman inclusive. Pastor Paul Enenche inclusive. Name all of them. Agochukwu and ndị otu ha. There is a reason why you don't play or joke with any of them. Now, we don't have any problem with that. But the only problem we have is when you say that your own is the ultimate, but na nke m enwere ife ọwụ ọnya wụ ife na-ese okwu. I watch people who come every day to call Evangelist Ebuka Obi all manner of name. Of recent on Facebook, enwere any man of God that has been insulted, that has been dragged? In fact, some of you delight pleasure in insulting him. The same ọnụ a iji wee kpali Evangelist Ebuka Obi, provided na that anointing dị n'isi ya, you did not, you ignored it. You ignored millions of people who are seeing God through him. You enjoy millions, you ignore millions of people who are seeing God through him. I wee kparịa ya. Now, the same ọnụ ahụ iji wee kparịa Evangelist Ebuka Obi ka iji wee chọọ ka ịnụsa ndị kparịrị Fada Mbaka ọgụ, because na Fada Mbaka awụ egbe iji eje ọgụ. You need mercy of God upon your life. You need mercy of God. Yes, you need mercy of God. Ọkwa ma all the churches, all the congregations enwelu, people can give you a testimony of their encounter in all those churches. There is a reason ọ ga-eji wee na Grail Message taa, ifu mmadụ o were isi tii na Grail Message, ife ọsọkwa ogwo na-agwa ebe niile okwukọwa isi ebe a o nwere an encounter. Now, you may have a lot of good things to say about Zion because you are a Zionite. You may have a I mean, to about Evangelist Ebuka Obi because you are a Zionite. Amadora, we also have a lot of good things to say about Father Mbaka because he or she is an adorer. Onye na-eje nke Daddy Hezekiah may have a lot of encounter and good things o ekwu about Daddy Hezekiah because n'ebe a ka ọ nọ wee encounter God or n'ebe a ka ọ nọ wee nweta so many reasons. Now, let us respect each other. Let us respect each other. Even mgbe ebudon daalụ, even mgbe enwelu leakage, a leak of a voice note from a WhatsApp group where Ebonyi Son was planning to cash out with Afa Ebuka Obi by leveling a grievous allegation against him. All these people who are saying na ife Mbaka, Fada Mbaka kwuru n'ebe Ogechi nọ no deserve ya, we are supporting Ebonyi Son. That was when I had an encounter with Ijele on a live broadcast. In that encounter, a lot of people were on the comment section telling Ijele, disregard for the men osokwe nyawulu na ife ahụ Ebonyi Son na plan na just chọọ ka o were wee cash ya cruise. Is it worth it? If you hear such plan about Father Mbaka, how will you, an adorer, feel? How will you, a born and dedicated Catholic, how will you feel? Or because no Evangelist Ebuka Obi no in the picture, that was why you never saw the weight of somebody planning to label a prophet na ọ tụwalụ nwaanyị ime, na ọ dakpuru nwaanyị, nwaanyị ahụ dị ime, na ọ dakpuru nwaanyị, nwaanyị ahụ dị ime, ọgwanye je wepụ nwa, o ji iwepụ nwa ahụ nwụọ. So ọ bụrụ na such voice note wepụ afa Evangelist Ebuka Obi na na afa Fada Mbaka dụ na, how will you feel? N'oge echi kwuru na Fada Mbaka kwụrụ ndị dibịa ụgwọ ka ha bịa testify ya na Zion, kere ife dị iche na ife ahụ Ogechi kwuru na ngụnwa kwuru na Evangelist Ebuka Obi kwụrụ kere afa this lady ụgwọ, kere afa ya nwaanyị abịa nye testimony, kelu ife dị iche na ngụnwa kwuru na Evangelist Ebuka Obi kwụrụ Lovet ụgwọ ka Lovet wee bịa na-arrange n'ọlụlụ ụlọ? Were you there? Did you overheard them discussing? Till today, have you confirmed that Evangelist Ebuka Obi actually paid her? Ogechi kwulu na Fada Mbaka kwuru ndị nwa dibịa ụgwọ ka ha bịa testify ya na Zion. Kedu difference dị na ngụnwa kwuru na Ebuka Obi kwụrụ Goodluck, the Jonathan, the bad luck man, ụgwọ ka ọ bịa na Zion wee bịa mee arrange? Do you know how many arrange you have accused Evangelist Ebuka Obi of paying people? Even during the time of Anunuebe na Nando, do you know how many times you have accused Evangelist Ebuka Obi of paying people to come and testify in Zion? How many times? That is why I can never stand with you people. I can never stand with you people because you don't live up to what you say. Ịghọtago? You don't live up to what you say. Today, everybody is saying, "Ogechi should go and apologize. Ogechi should go and apologize." Do you know how many times you owe Evangelist Ebuka Obi an apology? Do you know how many times? Agwara m unu, I live my life on zero emotion. Ịghọtago? I live my life on zero emotion. And that is me. If Ogechi chooses to apologize for whatever reasons, I don't even know why she said what, but if she chooses tomorrow to go and apologize to Father Mbaka, it is her decision. I keep saying that. But the fact of the matter is that what makes you different from Ogechi? I am asking you, what makes you different from Ogechi? Even at the comment section of the video I made in the afternoon, you were still there insulting Evangelist Ebuka Obi, even when I was the one who made the video. I was the one who made the video. You did not see Evangelist Ebuka Obi talking or saying exactly what I'm saying. You still left me. You went and you started insulting him again. You supported the jelly for insulting and calling and even threatening the entire family of Evangelist Ebuka Obi. You supported him when he was arrested the same way Ogechi was arrested. You were there demonstrating and saying that it is freedom of speech. You were saying that why eji wee arrest Ijele, no intimidation. I want to know the yardstick iji wee kwu na Ijele e deserve to be arrested, but Ogechi deserve to be arrested. I want to show you people why ndị Igbo can never get it right na Facebook until the day we decide to throw away emotion and use our senses. If you condemn something, condemn it in toto. There shouldn't be any escape route. There shouldn't be any exception. Ife dị njọ dị njọ to you, even if not dị njọ, but the way you understand that thing, n'ifiru not dị njọ, let it be all true until the day people ya akọwara gị sị gị, nna, mana ife a adịrọkwunu njọ. You will understand because you are acting on your real self, not this selective one unu na-eme. That is why you can never see me reasoning like you people. Ịchọ bata na comment section bịa na-agụ iyi ka anịma ịgọchi iyi onwe ka ị na-agụ ọghọm ka ị na-agụ. As a matter of fact, I took a decision yesterday, yes, not yesterday, 2 days ago, after discussing with my boss Nwagọta. After discussing with my boss Nwagọta, he said something that caught my attention and I said, "Ah, Ezugo, how did I allow these people to influence me this much? How did they influence me?" I know the kind of training m nwere from ụlọ. I know the kind of family m bịara na ya. How did I allow people na lack home training? Yeah? How did I allow people azụ fa azụ? How did I allow people nwelu a very rough time mgbe ha na-grow up? People who grew up under a very harsh and terrible condition. How did I allow these people to influence my life this much that na m pụtazie na Facebook esoro m ha na-agụ iyi? Ezugo, is this really who you are? Are you not seeing that these guys, through their characters, that these guys, through their actions, it seems like they are beginning to influence you? I like after Speaking with Nwago, I took a decision. What is that decision? Ịghọtago? That decision m take is that henceforth, if I bring up a topic to discuss here, if you come to my comment section, wherefore that you don't have anything to offer, but you only get here to come and show us how you were trained, the kind of family you came from, the kind of upbringing ị nwetara, I will block you. I will block you. That is the decision I have taken. Because gradually, gradually, they are going to corrupt you with their bad manners. Ndị na-aga ihe anyhow. The fact is that they always want to come against anybody who is exhibiting the same character, the same trait like them. You see? So, you agree again, I block you. That is the only way I am going to maintain who I am. I love being who I am. You want to go? I love being who I am. Nwago sịrị m, "Ezugo, you should also stop so so and so so thing. Do you know who you are? You are this, you are this." If the moment o kwulie, realize onwe m, nghọta onwe m, ịghọtago, nghọta onwe m, nsị, why will I allow these guys to drag me to their level? Now you see the level they are. Evangelist Ebuka Obi kwuru maka the critics, ndị na-akpọ ya afa, na-ele level all manner of allegation against him, wee kwuo na ego ahụ ịchụta na Facebook n'ihi eji wee je gwọọ ọrịa kidney. They all came after his message. Now m wee gwakwa ya na ife Fada Mbaka kwuru na oge echiwụrụ na ọyọhọ biko, lamentation will be has nka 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 kwu ekwu ekwuchasịcha ya that her predicament has just started. Since anyị kwetalụ na okwu onye amụma enweghị mgbagha, since we are celebrating that okwu onye amụma, I want also for us to also celebrate the fact, share the fact again that Evangelist Ebuka Obi said that you na-akọcha Zion taa, ngwụnwa na-akọcha Evangelist Ebuka Obi taa, na ga-emecha na ị ga-abịarịrị Zion. Of course, you should know that what will bring you to Zion, it is not something that is good. Ne ọsọ ọsọ Chukwuma condition ya anọ ewepụta Zion. So since na okwu onye amụma enweghị mgbagha, agbaghahụ m nke Fada Mbaka, achọghịkwa nke gbagha nke Evangelist Ebuka Obi. Ịghọtago? Achọghị nke gbagha nke Evangelist Ebuka Obi. Look, let me tell you, ọwụlụ na some of us who are Christians, ọwụlụ na ya amụ ife, you should know, you should know that this battle with some people now mastermind this battle. You will be wise enough to see aka enwe du n'ofe, but you are not wise to see aka enwe du n'ofe. That is why ndị otu Mathias ya ezi wee bịa manipulate ngụnwawo an adora into celebrating a message which ordinarily you should come out and debunk and tell them, no, this message is not for Evangelist Ebuka Obi. Ọhọ Evangelist Ebuka Obi ka daddy na-agba. Okay, John Jesus blocked. It have started. The other go, if I'm making noise, you shouldn't waste your data listening to noise in na-eme. Ịghọtago? Ịghọtago? Ịghọtara ife m na-ekwu? Ngozi ọma oke ọ dị na peji nje were na peji m. Ịghọtago? Ịghọtago? So ọwụrụ na ngụnwa wuo onye ụka, just like nwa ikuku for instance, just like nwa ikuku for instance, you allowed yourself to be manipulated by the people you should be up against. You failed ịfụ aka enwe n'ofe. The people who shared that message Fada Mbaka kwuru then, were mostly Matthias followers. We were trying to clear the air. You joined them, thinking that you are defending Father Mbaka without knowing that you are solidifying Matthias na ndị otu. You people failed to see aka enwe dị n'ofe. You failed to see aka enwe dị n'ofe. You allowed yourself to be manipulated. Do you honestly think? Do you honestly think that n'ọsọkwa enye wụrụ na Adoration Enugu nwere millions of followers? Do you know that Zion also have millions of followers? If nobody can, if all the things ndị mmadụ na-ekwu maka Fada Mbaka, ee, kele afa this guy, ee, tiri egwu professor, kele afa that guy tiri Mbaka, why? A lot of people, ntu esi a na-afa Fada Mbaka ka esi a na-afa nke Ebuka Obi, etu esi a na-afa Fada Mbaka ka esi a na-afa Evangelist Ebuka Obi. I don't know onye gwara, I don't know onye gwara that the greatest thing you could have done is to turn that message into a certain direction with the people ịma ndị na-anya ụgbọ ahụ. Kelee ebe nsi wee do against actions of Fada Mbaka then was that Fada Mbaka knew what was happening at that moment. I expected him to come out and clear the air. No, na ndị mmadụ take this message out of proportion. Look, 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 look what this message is all about. It will take you nothing to clear the air. I keep on saying it, and my stand is final. Look, look, ahụ somebody nwere ike ime nwechi niile echange mind m, ọsọkwa the whole world na fall upon each other. Nwanne m, ife ahụ m na-agwa gị mma n'ọnya ihe akwaga n'ime ezugo. I'm telling you the truth. Ọkwa ịma stand ma na ife ahụ melu na Facebook that time, I still maintain that stand till tomorrow. Yes, the heat is more from Reverend Father Ejike Mbaka. You can deal with it. If you don't want to deal with it, that is your business. That is your business. I am not so much interested in his activities. Yes, I love him. But the fact is that he knew who we were up against. He knew what was happening. He knew that Christianity is under great effort by the men of the underworld. Yet he allowed his message to be used as an instrument against the church. Because let me tell you, if you think that it is against Evangelist Ebuka Obi, you are lying. You are lying. Those people too cannot spare Father Mbaka. Yes. Those people too. Matthias is say, thank you very much. Matthias said worst things against Father Mbaka. Matthias said worst things against Father Mbaka. He heard the Light of Africa. Said worst things against Father Mbaka. BBC Tilegu said worst things against Father Mbaka. Why are the words of these people being neglected? Why is Ogechi's word being held down? Is it because Ogechi is being associated to a certain ministry that is perceived to be a rival? Why should there even be a rival among brethren? I'm asking you. Why should there even be all this rival, this faction, even among Christians? Are we not supposed to be ashamed of ourselves that the people we are fighting against finally recruited us among us to be fighting against each other while they take the glory? Shouldn't we be ashamed of ourselves? We used to be united na Facebook against a particular cause. Not until they used us against us. And today, the rest is history. I don't care. You can keep looking for Ogechi's head. Mana eziokwu ka mmadụ agwa gị. And eziokwu ahụ na-agwa gị wụ, are you different from her? Why are you so much insisted? When will Matthias ever apologize to Father Mbaka? When will ihe the Light of Africa, obele nwa nke ụbọchị a, when will they ever apologize to Father Mbaka? BBC tiri Mbaka, why? When will BBC ever apologize to Father Mbaka? Do you know how many people that Mbaka needs apology from? How many people? It is Ogechi, because she is perceived to be associated to a certain ministry. What a shame. It is very shameful. I'm telling you the honest truth. If not that na mụ si from a very solid Christian background, and I cannot do certain things because I know where I come from, it would take me nothing to align with Matthias. I guess all these things, I have to be honest with you. If not that I know who I am, and I am convinced in what I am saying, because I am saying what I have encountered. First experience, ọ bụrụ na akọrọ m akọrọ. If not because of who, when I remember my mom, I remember everything. If not because of that, I'm telling you the truth. The people we were up against, united against, a message came and divided us. The least Reverend Father Ejike Mbaka could have done was to clear the air. You people misunderstood this message. This message is not for so-so and so-so person. It was a neutral message channeled at people who are doing this. Yes, that is it. There will be peace and we will move on. That message divided us and turned us against each other. And up till today, Father Mbaka can hit more on that particular message. Still building mountain on that particular message. When people say you are jealous of Evangelist Ebuka Obi, swallow it, because your character speaks so. I am not Ogechi. You can bully Ogechi into come and apologize. I can't, because I know what I'm saying is the truth. Asọrọ m na ị na-ezu ohi, asọrọ m na ị na-agba ama, mana m gwara gị na on that particular message you are wrong, and you keep persisting on that. You have never for one day cleared that doubt, cleared that doubt, leaving ego, leaving personal differences. I don't know if there is any. Yes, it will take you nothing. If you say Evangelist Ebuka Obi is your son, you should treat him as one. You can't say he is doing competition with you. You equal a message in a critical time when you know now that young man not up against a lot of things. You brought a message and you gave that message a direction by saying Omechara Fancha and Ofchara Fancha. You know who that word is associated with. When people, let's say it was a misconception, it will not take you 10 minutes or 15 minutes in one of your messages to clear the air. To clear the air so that people will see the direction of where you are going. But you left that puzzle for people to keep solving that puzzle. And up till today, up till today, up till today, ikwu ekwu okwu maka ekwuchasị okwu, ịsịkwa what is fake is fake and what is fake cannot last. What it shows is that you are making that message direct. You were direct na that message, and you have never changed your stand na that message till today. Now, people can allege anything against you. Yes, I'm telling you. Yes, asịrị ọfịa na-asọ nkata ịpụ n'elu abụrụ m oge echi. I'm sorry to say that. Ị mara onye nwụ, ị mara onye nwụ ọsọkwa nya wụrụ na na mụ nọzi n'elu aka nya gwagido gị ife a na-agwa wee nwee the final breath. Yes, because ọ bụrụ mmadụ gwara m ife m na-ekwu, ọ ife m fụrụ ka m na-ekwu. That was where everything went messy. Everything was good until that time. Eh? Ọ wụrụgodu na o nwere ife na-eselugo na Evangelist Ebuka Obi aka ebute na Facebook. The answer is no. You were carried away. I expected you to clear the air. Look at what happened when Evangelist Ebuka Obi sịrị gị Gụ jee were ọkpa gbatuo mgbidi Jericho. And people went there and they did all they did. Ndị mmadụ wee carry out that message in a bad way, wee carry ya in a bad way. Evangelist Ebuka Obi, knowing the damage that that misconception people na-eweta in that message will cause between him and the Mountain of Fire, he came out in about 10 minutes or more videos to come and clarify. It will take you nothing to maintain peace among brethren. It will take you nothing. If not because of pride and the ego. If not because of onye ka ibe ya. If not because of na ọmụmụ ụwa agada gbachiri ụzọ. Evangelist Ebuka Obi came out and say it clearly. Wee kwuo reason mkpatalụ o ji wee gwa ndị mmadụ ife ahụ, kwuo, send their message to ndị Mountain of Fire, gwa ndị mmadụ, look, look there. And he buried that particular misconception that moment o mechara ife ahụ. You see now, kelu ndị dị ife ahụ butere ife ahụ, ke ndị dị ife a, ndị otu Mathias fa. They are not Christians. They don't want to be Christians, but they keep meddling into Christian affairs. Look at how they carried the appointment of new pope n'isi as if na business pope gbasara fa. They carried it, chọba marginalization, chọba a black pope, chọba nke a nke a kwe na-ewebata na politics n'ime. What is their business? Ana m ajụ unu, what is their business? What is their business? Kedu ife wụ your own business na an affair na-aga na Rome? Are you a Roman Catholic? Even if you are a Roman Catholic, ụfọdụ n'ime unu sịrị na ụnụ adazi eje ụka. Eh? Unu sịrị na ụnụ ada ejezi ụka. Kedu ife concern rụ na-enwe a black pope? Ị sịrị na ụka ya ana n'ala Igbo, yet ị chọrọ a black pope. A black pope ahụ ya wụzi onye ọ kwesịrị na ụka ya ana. The area ngụnwa wu a Christian, understand the people who are putting this trouble. Some of you who claim to be Christians and you are against Ogechi, you need ka ewepụ gị ife n'anya. They got you cheap. Ha nwetara gị cheap because ife ndị otu Mathias na-eme, they keep infiltrating themselves into every organizations. Ha na-infiltrate onwe ha everywhere ebe ọwụ na-enwelu. During the time of Okwuluora, they came in simply because Okwuluora shared a testimony confirming the prophecy of Evangelist Ebuka Obi upon him and the fulfillment of that prophecy. That was the beginning of battle Okwuluora nwelu. That even during the COS, some people failed to judge fairly. They started judging from the point of na ọ na-azọ ndị ụka, na ọ na-azọ ndị ụka, na ọ na-azọ ndị ụka. Therefore, they don't even care whether he is innocent or not. He became guilty automatically. Ịfụrụ ya? Ọ gara gara into so many places. Now, the crime Ogechi committed n'ebe fa nọ wụ because na Ogechi do identified with Zion. They now have to spark up hatred between the adorers and the Zionites. Because those people who shared that Mbaka message more, 90% of people who shared that message or who started making stories about that message are all ndị omenala bụ ụzọ okwu asị na ọnwụ. Go to their pages. Ịghọtago? What we raised was a concern. Now, when Father Mbaka blew it out of proportion, that was when other people reacted. You can't wake up and brand a whole ministry like Zion fake. You can't do that. Go to Facebook and drag Winners Chapel. Drag Adeboye to the point unu na drag Evangelist Ebuka Obi. Your body go tell you. Your body go tell you. The fact that some of you disregard the words Matthias may use. Matthias openly called your fathers, Catholic fathers, kpọọ ndị ori, si na ndị bishọp wu ndị ori, si na Fada Mbaka wu onye ori. He said it. And you think Matthias, who openly denounced Christianity and Christ, dọkasịa Bible gbaa ya ọkụ, deserve to be going out without mmadụ ịda akpọ ya afa? But Ogechi, who said she's a Christian and is even fighting, no matter how you don't like her, she's still fighting for the name of that Christ. Yes, we are all Christians. We may have different characters, but the fact is that she is fighting to protect and defend the name of Christ. He decide ya na ya ebute isi Ogechi ka elie, but you disregarded what Matthias said. Sometimes Ogechi, Ebuka Obi, other people became even more of your challenge as a Christian karịa Matthias. That is why when I look at people like Abel Damina, when I look at people like Father Angelo, when I look at people like Father Nwebe Joy and the rest of them, I laugh at them. When I see people insulting them, I don't hold people back. Do you know why I don't hold people back? You are the one who encourage people to be insulting men of God. When you say that people are free to insult Evangelist Ebuka Obi, you never wanted to caution them about them insulting a man of God. But the moment they make a direct this thing at a priest, you will come out or you jump out from nowhere. You are a joker. You are a joker. Ụbọchị ịsupportụrụ mmadụ fa ịkparị nna onye ọzọ, that day ka ilere nna kọbọ kọbọ, because ọ kparịcha nna onye ahụ taa, bịa kparịa nna ya echi, kedu ife ya agwa esi? Ọmakwa nọ nna ahụ ka ọ na-agwa okwu, onye ahụ ọ na-agwa okwu mbụ ọ na ịmụrụ na papa mmadụ. So that is why you cannot see me stop all those people from insulting some of these reverend fathers. I can't do that. Ọnwụ na reverend father ahụ mana insult ya dị wrong, ị ka agwa ndị mmadụ, "Stop insulting Evangelist Ebuka Obi." Even if you want to correct him, you correct him with love. You can't come out all open that you want to fight a man who sit somewhere where millions of people are under him. You can't do that. You can't do that. Evangelist Ebuka Obi is more like a bishop in his own cathedral. Evangelist Ebuka Obi is more like a bishop in his own cathedral, a king in his own town. You cannot come into his town and tell his members that na eze ha awụ onye ala. Ọ dịrọ possible. Ọ dịrọ possible. So ka ị na-ecelebrate ife o kwuru maka Ogechi, mana ị condemnuru ife Evangelist Ebuka Obi kwuru during the time of kidney problem, n'ihi eji ego niile ịgbatara n'isi wee je gwọọ ọrịa kidney, mana ị condemnuru ife o kwuru na ịkọchacha ya na imechaa n'ihi abịa Zion. Ihe agwa onwe ya eziokwu. Share one. If I know what you people do on Facebook, esoro m unu eme that nonsense. Ịghọtago? Always be yourself at any time. You can't get me excited unnecessary. Ma ba n'ụlọ maka na m fụrụ ọcha gbamgbam mbịa ya hapụ ife dị moto wee ba moto maka m na-agụchasị ife ahụ dị na moto ahụ ọfụma mapụ ba ambulance. Ịghọtago? Yes, that is it. Look at ndị nwanụ sịrị na ha believe ho na spirituality. Look at ndị nwanụ kwuru na this world is physical and not spiritual. They are also trying to create panic, to create tension with the same video Father Mbaka melu, simply because the name akpọrọ na that video wa fafa hated. Ịghọtago? Now ndị omenala bụ ụzọ okwu asị na ọnwụ e divide go onwe ha. 60% of people who are supporting Miriam Justice today are ndị omenala bụ ụzọ okwu asị n'ọnwụ. 80% of people who were against Okwuluora then wụ ndị ụzọ okwu asị n'ọnwụ. 80% of people who hated Ogechi wụ ndị ụzọ okwu asị n'ọnwụ. Ụfọdụ ndị ọzọ wụzi ndị do too emotional, like those adorers do too emotional, and they were carried away to entangle themselves in a battle they don't know how it started. Only a Christian, you should be careful the way you take your actions or act, because you are sending signal. You are sending signal. Yes. How can you come to tell us that, eh, na onye gwalụ Fada Mbaka okwu ya regret ya, onye gwalụ, eh, ọ bụrụ na ị ma na onye regret ya, malụkwa na ngụnwa gwara Evangelist Ebuka Obi okwu, ị ga-regret ya. Evangelist Ebuka Obi nwere professionals, professionals and the people. I also heard Fada Mbaka who say, "You think I don't have legal team? I have legal team." My brother, all those things. You are the person who is giving people aka ha ji akparị gị. O nwere ofufe m na-agwa ndị mmadụ. Eh? Do you even know how I understand that scripture part where David defeated Goliath? Ife ahụ ka na-eme n'ụwa today. Ife a ka na-eme n'ụwa. Nwa common nwa savụrụ m, nwa gbaalụ mbọyị, nwa gbaalụ mbọyị. Ọ na-emere onwe ya ife ọ na-eme. Ngụnwa ya eji aka gị lee onwe gị kọbọ kọbọ, gosi ndị mmadụ niile ihu ya anya ọkụ. You won't know, because oge ọbụla ị na-achọsi ife ihe ekwu ka iwe undermine ya. You won't even know when you are doing all that. Look at anywhere Father Mbaka want to say anything about it, he must make reference to something ya emego ịmalụ nọ Evangelist Ebuka Obi ka ọ na-agwa. Now, how do you keep responding to a man who has never called your name directly? Followers na followers ya na-akọ ọnụ gwụrụ ụnụ na-akọ ọnụ. Ị na-respond to him. Has he ever addressed you directly? Now, ọ bụrụ na ị sịrị na ekwuo Reverend Father from Emene n'ọngụ uwe onye a na-agwa, kelee ife ihe eji firuzi na ekwuo ndị omechara fancha na okwuchara fancha na ndị Zion anya asị na ọfa ka ị na-agwa. Ana m ajụ gị ajụjụ. Let us know our limit. This life abụrụ sọsọ ụnọ na this life. Yeah? Ekwu okwu na Zion anyị akpọ mmadụ afa, ịgbapụta azụmuo oge brother Chinwike kwuru maka onye yi akwa pụta na mirror. He never mentioned anybody's name. They all came out and assumed. They made it an issue because they assumed he was referring to Father Mbaka. Now, ekwukwana okwu na adoration, do you think it is also wrong for ndị Zion to say na ọfa awụ ndị a na-agwa? Ịghọtago? Is it wrong for Evangelist Ebuka Obi to also assumed na ọnya ka a na-agwa? You see, all these things we ife mmasị gị na anyị nyere opportunity. We could have been smart enough to isolate ourselves from these real people we are up against. Look, message Father Mbaka. Even those people who say that the pastors and the bishops are criminals, even those people who say that there is nothing like spirituality, even those people who say that Christ don't exist, even those people who say that church should go na Igbo, they are all sharing it with authority. In fact, they are even sharing it to put fear and panic into Ogechukwu. You will ask yourself, what is their interest? That is why I insist. Father Mbaka could have put up a disclaimer, except if he is direct in that message. If he is direct, the way he keep hammering on it, I don't have any problem. It means he is prepared for What is to come. Yes, because that was when, for the first time, even people who cannot talk to him started talking to him. Even those people who hold him in high esteem, they started belittling him. Yes, your members are clapping for you the same way the Zionites are clapping for Evangelist Ebuka Obi. The same okwu ahụ ị na-ekwu maka Ogechi, na-ekwu hallelujah, amen, mbụ ndị mmadụ ekwukwa okwu ahụ na Zion about another ndị Zionite na-etikarịrị hallelujah ya ka da thunderous n'elu. Kedu ife kpatalụ na aka hụ egbe? Ịghọtago? Kedu ife kpatara eji wee hapụ ife a o wee luo na this level? Onye ọbụla na-asị, "Ogechi, go and apologize. Ogechi, go and apologize. Ogechi, go and apologize." Apologize for what? If she likes, let her go and apologize. And until the day you condemn ife a na allege against your fellow man of God, people will keep alleging things on you. Ọ bụrụ today ka ndị mmadụ bidoro allege things on Fada Mbaka, o tee na ndị mmadụ boweri allegation. Ah, in fact, nke Ogechi kwuru usoro na nke pere mpe ekwugoro n'ebe Fada Mbaka nọ. Ịghọtago? Nke ekwuru epekarị na nke ndị mmadụ kwugoro ekwu maka ya. If not because Ogechi is being associated to a particular ministry, it will not even, Fada Mbaka will not even pretend as if na ọ nụrụ ya. Yes, he has heard once more worse than nke Ogechi kwuru, yet he pretended like he did not see it. He even told you, egego m message ndị mmadụ share ebe ọ na-ekwu na ife ọsọkwa ogwu na-ekwu maka ya na onwe oke ị na-ekwu na nya nwe nweodu time reply to mmadụ. I have seen videos of his where people shared it. Now, why is Ogechi's own ji wee nweta this kind of attention? Is because Ogechi is perceived to be associated to a rival ministry. Now, why eji wee add sha apology as a condition? Wee add kwa nọọ ya ekwu onye ziri ihe. Why? Why eji wee add sha apology? Add kwa nọọ ya ekwu onye ziri ihe. That is to show you, not because na perceive na Ogechi do associated to a certain ministry. Is it supposed to be like that? Is it supposed to be like that? Let us tell ourselves the truth. Unu wee nọrọ ndị otu Mathias a wee na-manipulate unu, unu na-ada n'elu unu na na-azụ onye ife iluo na Evangelist Ebuka Obi deserve ka insult onye mee anya ome ntị na ịnụ hụ na akparị ya Fada Mbaka, full stop. And if you expect me to reverse what I have said na ife ahụ kwuru, you are a joker. Ị suppose ịma na m emebụghị na Facebook a since m ji wee bata mee today. I won't even do it tomorrow on that particular thing. Selu okwu between Zionite nke anyị fụrụ anya amaghị maka nke anyị afụ anya. Fada Mbaka emetara onye. Let us say the truth. And he keeps repeating the same thing each time o kwuru maka ya. It becomes so annoying, it becomes so annoying that where you are trying to caution somebody for slandering your name, you are also putting another person's image in on check. You are also trying to build something against another man. You are also leveling something against another man. But you are upset about what somebody said about you. Yet you are trying to prove to people that somebody is fake. And the only time what is fake is fake. Who can only now refer to what is fake is fake? I am asking you, who were you referring to when you said what is fake is fake? You are still hammering on that first message in you, that very first day. Sere okwu a. Yes. Ahụmụ ka a na-emelu na gụnụ melu. Ịghọtago? Karịa etu a, etu ahụ isi wee love Mbaka, your Mbaka, ka the other person si wee love Evangelist Ebuka Obi. Etu ahụ isi wee love Evangelist Ebuka Obi, ka onye nke Papa J si wee love ya. The same thing with Apostle Paul Enenche. The same thing with Pastor Paul Enenche. The same thing with Apostle Johnson Suleman. They can do anything to protect that the name of that man. They can do anything. Ị mara ife ahụ ịma n'iyi eme. Okay, ụzọ ọnụ Onyeka. Ngwanụ, wise man. Bye bye. Ịghọtago? Respect my boundaries. Let me respect your own boundary. Ọ karịa ihe etu a. You can't tell me onye ka ịwụ ịda akpọ afa Fada Mbaka like that. But you can call the name of Evangelist Ebuka Obi anyhow. These people were millions of people from different careers. So when you said team, who were you referring to? Because we know when people say legal team, legal team, we know the ministry they are referring to. Ọfịa na-asọ nkata epu n'elu maka na ọfịa ahụ puo elu nkata baa n'ime sụkwenye wụrụ ajọ ọfịa. Ndị mmadụ ya akpala elu baa na ajọ ọfịa, jee kpala elu na ajọ ọfịa. So ọfịa na-asọ nkata epu n'elu. Ọ na-ewute m na ndị men of God a na-asuffer persecution in their ministry. Ịmụkwa the kind of persecution Fada Mbaka na-asuffer in the Catholic community, even from their bishops. Yet, he doesn't see the persecution another man is passing through. You don't know that the same persecution ị na-pass through nke Evangelist Ebuka Obi na-pass through. I wee kwe ka ime onwe an instrument. Ka ime onwe an instrument. Yes. Ka ime onwe an instrument. We all respect you. But you can't go after a man who is loved by millions of people. You may have a lot of things bad to say about Mazi Nnamdi Kanu, but one thing you cannot take away from him is that no with millions of people who love him. Now, when you want to deal with such people, you have to be careful. When you want to deal with such people, you have to be careful because you are not dealing with just one person. You are not dealing with just one person. You are dealing with a group of people. The other go. You are dealing with some group of people, a group of people who you don't even know personally. You don't know personally. So for ndị na-abịa na Facebook abịa ekwu, ee, Evangelist Ebuka Obi, Ebuka Obi, you are this, who dare you? My friend, Fada Mbaka is your alpha and omega. I don't care. For as long as you don't want to see my own and respect my own alpha and omega, I don't care. The same way as we kpọọ na Evangelist Ebuka Obi fake, members here disregard here because they know why they believed in him. That is why eji wee kpọọ na Fada Mbaka fake to the point that na BBC ji ewe egwu egwu. Yet, ife niile ahụ i disregard ife niile ahụ ka believe in his anointing. That is the same way ndị mmadụ si wee kpọọ na Papa J ma ifenye na VDM jeru, still people ka na-eje nke Papa J Jeremiah Omotofufoye. Ama m one of my guy mgbe ahụ nwere ezigbo ego bịa side Nigeria, ọ tụghọ ọkpa na Nigeria, iwu na ọ ya eje nke Papa J wee na etu a ka o si wee dụ, etu a ka o si wee dụ. O nwere one boy nwanụ ahụ adụchaghị ọfụma from 13 years ago before me travel, every day a day to ụbọchị anyị eje adoration, ọ ya abịa nye nye ego o wee jee adoration na Nnobi ka ọ na-eje aba moto olu ebe ọ ya ejikwa ọkpasị nne uje Nnobi olu ebe ahụ ọba moto jee adoration, ochicha adoration ọ nata. Ana m asọpọtụ ya jebe ọ bụrụ ha n'ebe ahụ ka o bere ivu na ọ enweta salvation ya jebe masị ya eje na I give him my money o jee ebe a ọ ka na-ejekwa ewere taa ọ bịakwakwalụ ọkwọta ọbịa yesterday ka anyị nọkwa ma ọmụ ụbọchị adọ mana ọbịa yesterday nyekwa ego ọzọ. Ịghọtago? Heaven is the goal, and ofu ala ha ji ka a na-achịla efi. Kedu ife a na-anụzili ọgụ n'ime onwe anyị? Inyere a message ọdụ conflicting. Unu nwere huge followers. Some people decided to make a deal out of that. Now, who will that fight among between Evangelist Ebuka Obi and Father Mbaka benefit? Is it not these people nọ na the kingdom of darkness a na-akpọ ndị omenala bụ ụzọ okwu asị na ọnwụ? All ha na-take the glory of this fight. Why is it that we did not foresee it like that? Eh? We did not foresee it like that. Now, when Mbaka, Father Mbaka said what he said about Ogechi, they forgot that not supposed to hand you over to God or on a this judgmental or not have forgive. Eche na ha na-preach about forgiveness. Nka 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 nka. Must he talk about everything? Because if I na Evangelist Ebuka Obi, must he talk about everything? They now all started sharing it. Ka Chineke meela anyị ebele. Achọghị m ime broadcast ka o tee aka. Tomorrow is another day. Respect my man of God, I will respect your own. Respect my man of God, I will respect my own. For the moment you insult my father, you have made your own father vulnerable to insult. Ọ karịghị etu a. Ichekwo na ịkparị ya nke m na ma ya akparịrị nke m. Etuwo ọsọkwe nke wụrụ governor, achọrọ m ịma nke wụ governor, nke m wụ ife ọwụ ka ọwụ to me. Yes, let him desist from pushing those words ọ na-epushuru Evangelist Ebuka Obi. It is not good. The last time o kwuru asa mmadụ ọkpa ijezakọ, what is all that for? We have all overgrown that pettiness. That is why nji say ọkweghị ma nwata gbara boy, instead ya fight ya n'ụwa, allow him to go. You will disgrace yourself all through the way trying to fight that boy gbara boy, because number one, people ya fear na omebe na ọfụma igube ya anya ọkụ. People ya fear na onwe onye savụrụ gị na-achọ ka ọ bụ uru. People will say that you are intimidating him. People will say a lot of things. Ọkwa for that boy ndị ogbe ma na ọ na-etiri gị mkpu, that boy wee nọkọta wee mewe ọfụma, mechie ọnụ na onwe ife o mere gị. Atanachọm atanachọm ịta achọm, ndị mmadụ ya fear na ya na-achọso ụzọ yes wee bring it down. And no matter how you try to make sense, even when you are saying the truth, people ya dey twist here. Ọ ka mma n'imitiri ọgụ ibe ugo na ya anụwa ọgụ, asị na ọ nọ na anụ ọgụ, ọgụnụ na-esekwara ụnụ, mana ọhụrụ ha onye nke garutere you, people ya afụ ya n'ọkịka ka ị na-agba. People ya afụ nọọ ikekwe nọọ maka na ọkago ị na-eguzi ya anya ọkụ, and onweghị ife ọsọkwa ugwu na-ekwu ka ndị na-ekwu ife a ghara ite ekwu ya. Number one. Number two, ọ ya eme na ndị niile na-akwanyere gị ugwu na line ahụ na-eme business ya ebidozie kparịba ahụ. Ndị anyị agwa n'ihu okwu ordinary agwaba gị okwu. Yes, remember, remember that no ndị otu Mathias ha bidolu ịkparị men of God, ndị mmadụ wee fụrụ na na-akparị men of God. Fada Angelo support ha, Fada Unegbu, ọkwa Angelo Unegbu support ha, Fada Nwebe ha support ọfa na ife ha na-eme dị mma, because mgbe ha na-ekwu something, kama ị ya correct ha, ịhapụ ha, because na man of God ha na-ekwu maka ya, ị nwekwara one or two outstanding with onye ahụ. Ịmakwa na iwe man of God, kelee onye ya agwazie ya insult na gị ebe ị supportụrụ ndị na insult another man of God. And that is how the world works. If you don't understand that this is how the world works, you will keep picking enmity and defending nonsense. Ịmakịrị good onye gaba. Yes, you will keep defending nonsense for as long as you cannot tell people na onye ahụ a man of God, ọ sị na Chukwu kpọrọ ya, hapụ na ya na Chineke ka ọ dụrụ ya ekpe ya ikpe. Ụbọchị ikpe ya adụkwa egwu nkwụrụ ekwụrụ mana imehụ ye because na ị nwere one or two outstanding ichefuo na etu ahụ i si wee support ndị a kpara iwe n'okwu etu ahụ ka ndị a isikwa kpara ihu i wee chetawaziela anyị na ị wụ man of God onye nke eluigwe wụrụ man of the house ngụnwa wee wụ man of God. That is why anywhere Father Mbaka tries to talk about that incident, he will end up saying something that will keep implicating him, proving that act of jealousy. I can't remember the last time Evangelist Ebuka Obi kwuru okwu tụfere uhie. I can't remember the last time. But you kept on hammering and hammering and hammering and hammering and hammering. That we shared a video where you said, Ebuka, you are spiritually qualified. Was it not you who said it? I interpreted what it means for somebody to be spiritually qualified. And ndị mmadụ fụ na meaning ye gara in line with ife i ji wee kwue then. Forget about any outstanding for now. Forget about any outstanding. The way you see people drag Evangelist Ebuka Obi online, the way you see people drag Evangelist Ebuka Obi online as a man of God, they will pụta na-akụrụ fa aka. People will also drag you like that. And when they drag you like that, I won't have any pity for you. You are giving room for a lot of people to be insulting your fellow man of God, and you think his people will spare you. The answer is no. Control your people. Why you say that? Ikwuchi ife ahụ ị na-ekwu gwa ha asịrọkwa m ụnụ jee nụtara m ọgụ ụnụ anwa ụnụ anwakọ onye Chukwu telu mmanụ ọnụ ọ sị na o tere ya mmanụ ya wụ na Chukwu kere ya ụnụ anụkwa n'ọgụ n'ọgụ dọbara Chukwu anyị amalụ na ị na-control your members because you cannot say that you are not seeing what is happening on Facebook. You are seeing it. Your silence about that speaks volume. I have heard Evangelist Ebuka Obi say countless times that ndị Zion should hold their peace. I have heard him say it so many times. You cannot say it because you know that your people are combating him. You cannot say that. You are only a, how can people stop calling your name when your people are calling other people's name? You must control your people. Ịghọtago ọ karịa ihe etu a ife na-ese okwu onwe obere ife mana who is going to own up even if Ogechi end up apologizing to you tomorrow even if Ogechi end up apologizing to you tomorrow do you think you have achieved anything? You have not. Do you think you have achieved anything? You have not. Yes, you have not. O nwere ife achieve because we know that the special interest on Ogechukwu is because of Zion. Ị sị na ọ because of Zion. I want you to repeat the same words i kwuru n'ebe Ogechukwu nọ against Matthias. After all, na ị ma na Matthias is the real man who is against ife niile a na-eme. Say it about it, Matthias. Say it about Ihed. Those guys said worse things about you. You don't even care. You don't even care about what they say. You don't care. I know you don't care about what they say because there is not no interest at all. Ife ọsọ onyekwana ka ha ife ọsọ ha na-ekwu but Ogechi unu nwere outstanding battle do so ka e wuru nke a wee kụzie akwụkwọ the fact that na ụnụ hapụrụ ndị bring your names to the mud these are the people who removed the immunity dị n'afọ ụnụ and people started insulting men of God anyhow. These are the people who are gradually pushing to the end of your call. These are people who keep telling ndị mmadụ na unu fake. But the way you people disregard them only to pay attention to unnecessary and irrelevant things. Unu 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 concentrate and waste the time on irrelevant things. It is so appalling. It is so appalling. It is honestly so appalling. A na-anụ ọgụ ọgụ n'ime onwe, ọ jọrọ njọ si karịa nkakwụ n'isi. Ọ jọrọ njọ si karịa nkakwụ n'isi. I will end this broadcast. Tomorrow is another day. Echi niile we will still continue on this particular issue. But one thing m ma gwa you for sure, as you share Father Mbaka's message to Ogechi, I want you to also share Evangelist Ebuka Obi's message to you. One, two. For as long as you keep insulting Evangelist Ebuka Obi as an adorer, you cannot help Father Mbaka from people insulting him. I have to be honest with you. A lot of people na-akọ Evangelist Ebuka Obi ọnụ, na-ekwu na Zion Ministry dị fake. Ije na Facebook ha, ịfụ na ha ji Ifedima Father Mbaka wee mee DP ha. Ị gaa na their profiles, ịfụ na ha awụ ụmụ adoration 100%. Why do o nwere nke pụtara mgbe ahụ na-aba mba, ọ na-aba mba maka ife Ogechi kwuru maka Father Mbaka, ma na-eplaylu video ebe ọ nọ na-akpọ Evangelist Ebuka Obi ejemeje. Ọ na-afụbụghị ife ana m aga n'oke aha azọwo ji ọfịa na-asọ nkata epukwo n'elu, maka na ọfịa ahụ pụọ elu, nkata baa n'ime. Nshọgele advice m iche egena asịghị m na ndị na-apụta agwa ụnụ ịchọkwu ụnụ ụga ka m na-atụ ka business, mana ama na nke a m na-agwa gị eziokwu, ka m na-agwa gị eziokwu. How can you be doing something you know na ị na-eme ka o wee wute mmadụ, mmadụ mezie ya against you, iwewe iwe? Kedu ife ijizi eme mmadụ? Ọwụ chuga were eme mmadụ? My dad chọ onye wụrụ elebụla emesi nke ọwụ. Your dad chọ onye wụrụ Ibeto. What your daddy Ibeto means to you, ife my daddy wụ elebụla nya ife o mean to me. Mmadazi ekwu maka my father sị ọkwado nwoke ha na-ete nkwụ. No, all my father ka ọwụ, and I love and appreciate him the same way iji wee love that Ibeto of your dad. Are you telling me that na ọ bụrụ na Ogechi ada support Zion na ife o kwuru ya an issue? Ịmakwa ife ndị mmadụ kwugo maka Father Mbaka? Ịmakwe? So hapụ nụ ife ahụ a na-akọ ọbahụ. Respect ya my own spiritual father and I will respect yours. If you don't respect mine, when people insult yours, don't come here to cry foul. Ịghọtago? Okay. Cynthia Nweke, before my join Ogechi ebe ahụ, I want you to join others that I have blocked. Ịghọtago? Ka Chineke were aka emezi okwu a n'afa Jizọs. Tomorrow is another day.